Ah. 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 Mpa. Ah. Imo Worldwide. Oluwa boy. Eh? Olee ihe olee ihe gbara ga gburugburu olee ihe ị chọga? Well, why didn't I have run gburugburu? Ị bịara nga ugbo ugbo. Ị nọ obiọma inside were were were. Ele ihe m jigide eji iwe agbapụta. Ele ọkụkọ m demere nga ugbo ọkụkọ na-abụ. Ọkụkọ. Ọkụkọ abụọ, two fowl. I tie rope, keep them under this olugbo tree. Who took my fowl? Ọkụkọ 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 ọkụkọ. Ọkụkọ m demere nga ugbo m ji agaji ya. Ele onye nwere na ọkụkọ m o. Ele cherenu. Olee otu dị ọkụkọ dị? Ọ chago chako o jiri oji ka. O yiri nne gị. Ọkụkọ wa yiri nne gị. Ele otu ọkụkọ ọcha abụọ, two fowl, boy and woman. I tie am for rope here. M ji agaji ụba ụba abaha orodo na na Mbaitoli na nke nwunye m nwoke, honorable and honorables, ya bụ di na nwunye honorable and honorables Nelson na Ugo nke ụmụ ya ejima ya abụọ shimege birthday taa ụkwanụ 18 18 ọnwa men. Honorable Nelson. Honorable Nelson. Oge nke mụrụ ejima. Nke mụrụ ejima nke na-eme estate. Ah ah. Chim zitere na. Chim zitere na chi zara mụ ha abụọ sị a na-eme ha birthday taa. Ngwa ụmụazị abụọ sị ụmụazị Chineke ha sị ka ha mụrụ kwuo ha otu were bi ime Chineke were abụọ kwego ha sị ha I never do na ụmụ karịrị akarị n'ime Ebe nwunye. o. Onye werela ọkụkọ na-eri Akala akala ekwula ihe ọbụla ihe m ji sị m amara dị ọkụkọ ha abụọ dịcha oji ka ha abụọ nwere nke dị ọcha dị oji ka nwere nke dị iche ka m mara before gị kwuo ihe ị ga-ekwu na ya eme mmadụ affect ka m mara otu eji achọta ya. Oluwa. Ee? Ọgụ ji ọkụkọ. Olee otu m si jide ya? Ọkụkọ na ọbụgụ ji ele otu isi mara ma ọ ga-arị abụọ ma ọ ga-arị atọ mekwulu ka ọ mega affect. Na na ana m a-like ụdịka ihe a. Akwa Nye m ọkụkọ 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 chi zitere m na ọkụkọ chi zara m. Nye m ọkụkọ ụmụazị abụọ shi. Ọ birthday ka ị na-aga ịgwa ha. Ọ birthday m ama eji ọkụkọ aka agụdụ m onye ụmụ onye na-alike inye mmadụ ihe ri ndụ ka inye ha ụmụazị ihe ri ndụ ihe ri ndụ amụta ihe ri ndụ ogologo ndụ a na-agafe. That is our tradition. Ngwa ele ihe ị chọrọ ịgwa ha ka m mara ka m mara ka anyị ga-esi eme ya. Ele ihe ọdọ na-agụda abụ happy birthday agụ m egburu ha onwe m. Ọ m sị ụmụazị abụọ na happy birthday, long life and prosperity. Nne ha dị ndụ mụọ ha. Ha nwa ga-adịkwa ndụ mụta nke ha Otu a mụtakwa ụmụ ụmụ ha ote ka legacy nne ha na nna ha ga-esi grow gide ụdị legacy will never stop on the way. In Jesus name. Amen. A na-eme the party na na Lake View na Rock View Hotel. Rock View. Rock View nke nọ na Okigwe roundabout. Ebe o? Nke ahụ ka kpọrọkpọtọ ga-agba n'ihu ha sị ihe a ga-eri a ga-ana piom ga-aṅụọ piom Owere ga-agba bịa bọọsụ echirile. Gị bịa bịa were ọkụkọ m tụọrọ m ọkụkọ anyị m. Okay, ihe mere bịa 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 ka anyị mara Ya wụ fowl of chi zitere m Bịa cheke. na chi zara m. Bịa cheke. Bịa Their cheke. fowl is it can never be Bịa missing. cheke ma nke a nke a chi zitere m na na Mm-mm, ọwụ chi chịpụrụ gụ chi chịpụrụ gụ na chi mara gị ụra ka nye m ọkụkọ m ọsụsọ. Ee, ihe ọma na-emere ma ọ dị ka m degere chi m akwụkwọ ihe m bụ n'obi na-emere ma ọ dị ka m degere chi m edemede. Good things happen to me, be like write paper to God. Big things happen to me, be like write to me bi bi bi. Hey, mpa oyeleye. Ị dị good in cooking. You are good in cooking sharp sharp. Oyele oyebedo ụkpala ntị ike nwoke ozu nwa ori nga ozu nwụrụ ozugbo ịhụ n'ụka anyị ịhụ na nga ihe ọma mere ịhụra na m bụ efere gị ferele ka ka sekịrịsị bụ mma ele ahụ ya nwee ka mkpa mgburoro otim ikuku aja ọnụma senti amụrie gị fere ka ụkpala ote fepụta. Aghọta m aha niile ịtụ gị. Ele ihe m jikọta akpọ gị nkata ihe jiri ka ele ihe gwụrọla wuo na-amapụta ezi ma ihe ma ihe the song I sung unto the Lord ma the representation of the song. Ngwa ele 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 the representation. Ihe ị nọ na-aga hụ ga na-eto ebe a ga-egwu ala ili le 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 kpara jijiri m Ọ na-efegharị ka ụkpala ntị ike. Ọ bụ taa ịnọdụ na taa wụ m lọlọ Ezinne Virginia onye wuchi ibe ya iwu Chukwu ni Obika onye ugbelu ụmụaka nga. Obika? Ee, alụkwana ya na amụrie na Zulai. No one no one gị ji buru nri buru buru tray jide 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 ebe sendara gị address. Taa taa ka esigo ya Ezinne parish niile ndị diocese niile gbakọrọ ndị ome amụrie ndị ome ụmụaka ndị ome ọlụ ndị ome niile Chineke jikwara ngwa ọrụ kpọpụta ya si nne m you deserve Ezinne merit award. Deserve. Ọ bụ otu di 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 agara aga akụziri m English ka ịma English ma ma kpụ isi otu yiri konkoso aga hụche. Taa ka a na-echi Ezinne ụmụ ya niile wee gbakọsị mba na nne ha wụ Onye họpụtara nwaanyị a ka eshie ya ezinne m, ọ gbalịrị. Ihe awụ ndị ekwesịrị isi ezinne, ndị awụ ndị meritiri enu. Ọwụdụ ndị gakọ ụzọ ọga, ndị ifla, ndị nne ifla ngọdị, ndị nne chingom na-agajaga na-agba chingom tamtam. Nwaanyị nọzụrụ ọra ele enye na amụrie na-eri dị na be nwaanyị. All the kindred men ka na-aga n'ụlọ ya till today na-eri nri. Ha na-eri nri ya, ha adịghị obi sarịsarị, knowing fully well that the woman is God sent, because ọ nwa mmeri ka ọwụ. Ọ dị eji nne anyị nne anyị jansi egwu egwu. Mgbe ọbụla ị hụrụ ọ nọ na sacristy ya, ga na-eme n'aha nna, o kpega rosary ya, ga na-ekpe rosary, ọ taga mustard seed. Ew. Ya ga na-ata mustard seed, ọ ṅụga candle. Papa, enwekwa that woman na-emecha ka mma m, o mefe ka mma m, enwe ebe ọ na-emefu ka mma m. Ele mmadụ ka ọ Ma gị? Ka ara ka iji nwaanyị ezi omume atịgara nne gị ara na ara gbafọrọ ntakịrị ọfọrọ. Gịnị gba nne gị atụtụwa komkom? Eh? Ma gị ọfọrọ na ugbo gịnị ya na-abịa atụtụrụ komkom n'ime afọ ụmụaka? Agakwala aga eji nne gị atịgara ezigbo nne, ezi nne, biko, atịga atị anọkọtakwala gị tee idiot. Nwa nwoke bụ Ikechukwu. Ee, ike bọbọ ike nwa nwatakịrị gbakọta mbọ sị mba, I must celebrate my mother now. Ka ọ wụzi n'Uchechukwu, Uchechukwu tiga aka ka ọ wụ mmadọm. Ee, mkpụrụ mma, beauty of our time. Ịmakwa mma. Ka ọ wụzi gịnị ka nke last born ya, nwa ọma. Ụmụ ya machara. Ọlụbedikwe di o ka uke nọzi ya uke, ụmụ ya niile amakatara mma from the inside but outside. Ọ gịnị ka m na-ele anya mara ma o nweta ihe ga-esi wa ọkọrọ mara ya? Ama ama agwala m gị si gị tigere m ọnụ, kwuore m okwu. Isi ga-ekpu gị na ya na-aba wụdụsi ihe ga-awa ọkọrọ ọnụ ka Dominic sikwa n'ala mmụọ were aka o jiri lụọ agha with Ojukwu bịa buso gị agha n'isi nwa gị. Gị mara ihe ị na-akọ. Anọkọtakwala gị tiga rubbish. On Sunday ka a na-eme, 25th of this month ka a ga-eme. Bịa rie, bịa ṅụọ, agacha Thanksgiving na parish na Amụrie nga ahụ, esorozie mama anyị lọta n'ụlọ. Anyị ga nga ahụ kọ ngaji n'eze. Chief Imo ga-anọ nga ahụ live and direct. Onye m jisi m agaga tiga efere m na line Eh? ka eshie ya eshi ahụ ka e nwee ike tiga. O nweghị ihe nọ n'ime ihe a. Ewo, ewo, ewo! Onweghị ihe nọ, enweghị itire n'ime ihe. Elebi aga m eti nne gị n'ime ọmị mega ihe onye mega ihe elobere ebe a na-eshi ezi. Onye gbanye m ji nwe ji moral nọdụ ihe a na-eche gị. Moral ị nwere wụ moral oshi. Ị bịara ka i buru egbe na-ebu ọkụkọ, ka i buo ofu m nwakwa na enwene ngụchi nye m. Biko, m agara ebe eme. Ama like otu ị Ndị nna na-eche anyị ihe o. Ama like otu ị na-eche eme ihe. Ndị nna anyị mega ya, mụnwa bụ onye like otu isi eme ihe gị. Happy mother, happy, happy ezinneship to our great icon. She is a mother to behold. Onye ọbụla hụrụ ụmụ mmadụ sọ ọ ga-adịrị ya ma ụmụ ka ya, ọ ga-adịrị ha mma n'aha Jizọs. Congratulations, mother. Welcome to ezinneship. Ọ ihe iwu ịdị mbụ wuru ezinne ka ekwa just ka akọva ya up, ka agbazi ụwa na ọ ihe ịwụ ka ịwụ. You have never changed. God bless you, mama. God bless you. Ah, ee, ezinne bụ nne o. Ayama, ayama. Hey, ah, ezinne bụ nne. On Monday, 19th of this month ka m ga-drop ahụrụ unu another gift of Nneọma song. Ndị nne unu nwere wezi aṅụrị na Chief Imo nwere ya mma.